nekwanụ ife ndị aka odo melụnụ nwaanyị ajadu bikonu nekwanụ ka ndị aka odo si wee buru ngwa afịa nwaanyị ajadu ji wee na-azụ ụmụ ya na-enye ụmụ ya nri wee huo ya n'ala wee buru nke fọrọ wee tinye ya na moto fa wee na-rie ndị be abịakwanụ ka unu nụrụ ife na-eme n'Obosi nke dị na Anambra steeti n'ọdụzikwa ka ndị aka odo ka a na-ayazikwa na nke ikpeazụ a o tebeghịkwa aka eji wee wepụta ife onyonyo ndị aka odo ebe fa jeru n'otu họọlụ ebe PG ndị Obosi fa na-eme mitin wee ruo ebe ahụ wee kurisicha ife niile dị ebe ahụ ma moto ndị mmadụ paakị jide ife niile dị ebe ahụ mebisicha amakwanụ m ife na-emenụ na nke ikpeazụ a na Anambra steeti nke bụzi na ndị akpọpụtara ka fa na-echekwaba ndụ na akụnụba ndị mmadụ na-agbakwazi onwe fa mgba ndị akpọpụtara ka fa na-echekwaba ndụ na akụnụba ndị mmadụ jideziri ndị fa na-echekwaba wee na-achọ ka fa gbusisi ya nụ bikonu ọ gịnịnụ ka a ya akpọ na ife nke a na-eme na Anambra steeti ekene na-efezikwanụ nku aka unu si na ndị agha hapụ ime ọfịa ebe fa ya eje na-achụ ndị Fulani hapụ ime ọfịa ebe fa ya eje ma ebe fa ya eje jide ndị na-atọkọlụsị ndị mmadụ fa ya eme ya nekwe ndị atọkọlụcha m n'ubi fa wee gbuo fa nekwe ka esi atọkọlụ ndị mmadụ onwebekwe nke fa tara ka nọmba ka fa jee ebe ndị ntọrị mmadụ nọ jee jide fa ma ọ jee ebe ndị Fulani nọ na-egbusisi ndị na-akọ nri n'ubi fa jee jide fa nọịda agagharịzi n'ogbe na-agagharị na chọpụ ndị na-eme bizinesi wee na-akpụkọrọ fa na-emefa nta na-emefe imo na-emebisi ngwa afịa fa na-emebisi bizinesi fa na-akpụkọrọ ụfọdụ were aka odo na-akụwusi ụfọdụ aka na-ekpekwa ikpe nke onye a na-akpọ Emenike fajeru n'Enugwu ukwu wee jekpụrụ ebe ọ na-eme bizinesi were aka odo kụwuo ya nekwanụ nke fa pụtakwa kịta na-eme n'Obosi Anambra steeti ya hapụ ndị anụnwa ka fa si etu a kontinu wee na-eme nya bụ ife karịkwara akarị bịakwanụ ka unu fụrụ ka fa si wee wekpo nwaanyị mmadụ ebe ọ na-ele mmanụ eji akwa ụgbọala wee bukọrọ mmanụ ya wee yafusie ndị fa ya yafusi n'ala fa chọọ ka nwaanyị sizi ebe wee jee weta ego nya na ụmụ ya eri na nri ka ọnya jụọ oshi ka ọnya mee gịnị amakwanụ m ndị ahụrụ ọrụ na nke ikpeazụ ahụ nọ ndị na-aṅụ mkpụrụ mmiri ka ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa ka ndị na-aṅụ onkolo nya ụdịka ife na-eme na nke ikpeazụ a ghọtakwa m si nebakwarụ ndị anya ekene na-efezikwanụ nku aka mama na ebe akwa na-akọwa na ọ gbatalụ mmanụ eji akwa ụgbọala ọ na-ele ele ndị udo ya chi wee yafuo 90 litas n'ala wee buruzie ndị nke ọzọ wee pụọ andị na onwe nwatakịrị na-agala onwe efa gburu mma n'aka Don't worry, Ozgo. Don't na pia na. Ndi atodo. 90,000. Ya no Obosi. Ana ndi sekiti woni issue. Awe na shut off. We don't go and man na issue. She go and man na office. Yes, ndi atodo na fu arwa ya. Fu arwa ya wa office na. Na. Yes. I don't got it, I'm going to see. Confirm. No, I go full time. Never be going to run. You can't make it out of Obosi.
Yes. Nanti thousand. Nakodo. They are not facing security. How will the issue? Mark 1 million. How will the issue? Between the security obosi. Then how when actually that is we be spending them money. We be motor them money. Because we spend motor them money. We spend chain on them money. We be them one manaka. We be them one manaka. Yes. The girl one I don't say never. What is that? Burun tabulu. Whenever I go into the woman. Nobody can count man. Let's go. Let's go. Let's go. Let's go. Get in your let's go, man.